Idemili. Idemili bụ nnukwute mba ama ama na ala Igbo. Nwere ngalaba ọchịchị ime obodo na-abụ Idemiri North na Idemiri South. N'ime ha ka ị ga-afụ ọtụtụ obodo mara mma dịka Akwa Ukwu, Alọ, Ọka Etiti, Ojoto, Nnọkwa, Ọba, Nnobi, Abasha, Abatete, Eziowere, Idani, Mkpọ, Obosi, Ogidi, Ọrụukwu, Uke na Ụmụoji. Ha bụ Idemili, obodo ọma eji ama atụ n'ime Anambra steeti dị na Nigeria, West Africa. Nnobi bụ isi obodo a na-akpọ Idemiri. Ya mere ụgbọ Idemiri ji wee dị na Nnobi. Wee sorokwa na ofu n'ime ihe omimi mere eji wee na-akpọ Nnobi ana nsọ. N'ahọ ọbụla ndị Idemiri, ndị oyi ha na ndị ihe ha na-amasị na-ezukọta na isi Idemiri maka olileanya ihe ọfụọ, jirikwe obiọma na-enye Idemiri ekele maka ihe ọma niile o mere ha n'ahọ gara aga. Olulu Idemili. Eze mmụọ anọ ego na ihu mmụọ ka ọ na-eme ekpere maka mbido emume Olulu Idemiri nke aha. Ọ gọrọ ọfọ, kpekwa ekpere ogologo ndụ, arụ isi ike na ihe ọma. Yọkwa Idemili ka o kpuchapụ ihe ọjọọ, ka ọ na-awara Idemiri ji dịka ọ dị na omenala ana nsọ, ka isi ana Nnobi wee nwee ike kpọọ ji. Na-emeta abụọ ya na-akpọ Olulu Idemili. Mmekpa onye ahụ agbakwa ahụ. Onye ọbụla na-abịa ebe a dazu okwu na obi Idemili ihe ọma ka ọ ya eji wee na. Onye bịakwala ebe a na-edere afọ a na-akwọ nke ọnwụ. Idemili ewepụta afọ ahụ tinye afọ a na-akwọ nke ndụ. Mmadụ bara ụba na ụgbọ Idemili maka emume nke aha. Ọka bụ Olulu 2022 ka anyị na-eme. Dịka m si wee bụ ụlọ oge nna anyị gosiri n'ọfọ, aka m enye ụlọ obere ihe nkọwa gbasara Olulu a na-eme. Ọ na-abụ ekwu Olulu ụfọdụ aka asị n'ebe a na-eji akpọ mmọnwụ ata mbụ. Ọ bụla eziokwu, Olulu Idemili ezugagwu onye nze Chukwu ekeka m, onye nze Chukwu ekeka m. Ọ bụ Eze-Nnobi na-akpọ ihe anụnwa onye nze Jidelu, onye nze Jidelu ezugagwu Nnobi ọ ya gazi. Ọ bụrụ na kenecha ndị mmadụ, aga m amalitekwa nkọwa na-akọwa Olulu a na-eme ụfọdụ otinye ebe a na-abịa ata anụ, agba mmanwụ, na-eti egwu. Ọ bụla eziokwu, gee ntị ọfụma. Ndị be anyị si na-agụ arụ agụ. Etu esi agụ arụ ka anyị si agụ ụbọchị. Ọ na-abụ oge rue asị na-eme oge owuwe ihe ubi. Na-enwekwa mgbe eji akọrọ ihe ubi ahụ n'ala. Maka na oge eji akọrọ ihe ubi rue, o nwere ife anyị na-abịa ebe na mmụọ maka Ọchukwu anyị na anyị na-achụla aja. Olu oge a ga-ewere ife akọrọ n'ubi ewerukwu ya. Olulu bụ ọ bụrụ na akọnyesia ji ọnwụ ịnọ ọnwụ ise eji wee tinye ji n'ala, ebido kwetabi ya. Ọ bụrụ
bụrụ na Idemili rie ji, after 30 days Idemili riri ji, akpọ ji, akpọ ha na ji na Eze-Nnobi ma na ụganịa na. Ọ bụrụ na ego ọta ata anụnwa anyị na-eme olulu a dị n'ụbọchị anyị akpọ ji na Eze-Nnobi, ịma na ihe ọbụ bụ 30 days. Ụnụ na-aghọta ife anyị na-ekwuto na ife a na-eme ebe eri ndị ka Idemili na-eri. Biko mama nnukwu choice bịa nụpụ ị na line maka na aga enwe nnukwu ohere ịnọ ịkwa na-eche ọyịgbago na agbagotakwu oche dị ebe a ka ụnụ nọdụ nso na-ayọ ya ife ọbụla ị chọlụ na ọ ga na-emerụ gị ozugbo. Once ịma na ịbatago n'ime ngwulu a, yọbụ ihe dị gị mkpa na ọ na-anụ olu gị, yọbụ ife dị gị mkpa na ọ na-anụ olu gị, yọbụ ife dị gị mkpa na ọ na-anụ olu gị. Anyị achọrọ ka a na-azọ azọ one after the other. Ọ dịkwa ka ọ ga-amasị m ka akpụọ n'ahịrị ka ọ na-aga izi. Sewaent entertainment na-eri mgbe na-enyekwa anyị ife anyị na-eme ọ na-apụta n'ikuku. Yes. Oge nọ n'ọgba aka akara. Onye ọma Venom, kedu onye Idosa Venom, alụsị ego Venom, n'enu na a na-agụ uche, a na-agụ uche nwere 50 naira bịa ka mmekwa uche. Alụsị ego fọta waya alụsị ego. Yes. Where did them quick and the lady go with them speaking? Where did them go? You go? Where did them heal over? But the last one can go and look also. Yeah. Yeah.
Igami. Anambra Yoko. Biko. Thank you. Hey! In fact, I have one number here is again on Okechukwu on Abamba, Interlagia, and the friends and well wishers. Got you one number 2.
ezi okwu ebe enye gị mmadụ ahụ onye ekele ha onye bụ ọkụ onye ejiri obido onwe ihe ọkụ onye nwere ejiri onwe ihe ọkụ onye ihe ọkụ enwe ọkụ dịka oge esi yes. Yes, okay. Obi wee sikwa m obere ike. Nwanne m nwaanyị eri mgbe a m bịalụ ịmara ụzọ na-abụ mmadụ chee ịpụ apụ o mechinata ụzọ. Mana ọ na-ewute nnọọ na-abụ ụfọdụ chee ịpụ apụ enwere ike ịkpọchi ọnụ ụzọ. Ụfọdụ ekwe edufu oke ịkpata ịchọba ka iyi eji gbapụ ụzọ. Ana m emechinata ụzọ m emechinata ha na-eme ya mkpochi. Mgbe mejiri abata unu ebugodi iwu oyi aka omeghe. Dịka
ka bụ son of light ka mụ na ya ka anyị na fanọ. Thank you. Ndeme ebe o si nọ. Akalisia. Akalisia nọ. Yaba Kenzi Gadali. Thank you. Ibe nta ga-eto onye akwụkwọ bụ na ọ dị nwayọ. Ekwela igbo na ọkpụkpe karịa ndị. Ogosimiri. Hey, onye ọcha. Akalisia dị n'ụlọ. Ndị na-agụ egwu dị iche n'iche esokwa n'ọgbọ. Ọtụtụ mmụọ ga-agba agakwana ebe ọbụla nọọ ihe na-ewefịa na Sewaent. Ezugo na ọkwa isi akpụkpọ Akajiofor. Hey, ogene, ọdụ, ọ na-aga o. Chee, ọ dị egwu. Ọkụ ozugbo.
Ọ̀gàdìamaka ayékèlégé. Àbùsì náà fọ́ ọ̀dìwọ́fẹ̀ máa ṣòwò. Àbùsì náà fọ́ ọ̀dìwọ́fẹ̀ máa ṣòwò. Kedụ nọ n'ọfịs ya? Biko na ebe ma ike a ka ọ na-ere. Thank you. Àbùsì náà fọ́ ọ̀dìwọ́fẹ̀ máa ṣòwò. Àti wọ́n yẹn wà wọ́n yẹn àgbà bọ̀dọ̀ tí ló ń sọ mi. Wọ́n yọ̀nù kọ́ láàdá. Wọ́n yọ̀nù. Ojú ọ̀nà. Yes. Ọ̀gàdìamaka ayékèlégé.
gịnị tọnda waya gburugburu hey ife na-eme HUZOFSEWA Entertainment, Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewa ENT TV.